n'ụzọ ọgbagbo onwe ya n'ọsọ mana chi gị bute ụzọ ife agabara gị were were kwife onye na-achọ n'elu ụwa ọyọba chi ya maka na chi ya abụghị otu onye na-achị ya mkpọba chi m chi m na-aza m mkpọba chi m chi m na-aza m njebe ejebe chi m na-edu m nlawa nlawa chi m na-edu m werere mụ na chi m so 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 eje mụ na chi m so mụ na chi m so mụ na chi m so chi m na-aza m ekpere ụfọdụ gbanyere chi ha azụ chi ha gbanyere ha azụ chefuo na chi bụ ụzọ chi bụ isi ọkwa chi na-azọ chi ji oke ife na ya bụ chi ga-enye chi bụ ike nwanne kpọba chi gị nọ nso gị na chi gị dị n'udo udo na-adị maka na onye ya na chi ya dị na mma onwe ihe mo ya asị m onye ya na chi ya dị na mma onwe ihe mo ya mkpọba chi m chi m na-aza m mkpọba chi m chi m na-aza m njebe ejebe chi m na-edu m nlawa nlawa chi m na-edu m werere mụ na chi m so mụ na chi m so mụ na chi m so